Igbo ndị ama na-ege m ntị ebulu mbata n'ụbọchị nke taa asị m ebe ị nọ naanị ụlọ m udo dịrị nwoke udo dịrị nwaanyị biko obi adịghị m mma ọ nwere ihe m na-ekwu mgbe gara aga ana m ekwu ya sị na o nwere mgbe m mee vidiyo mgbe gara aga wee na-asị ụmụ Igbo anyị ụdị nwoke a na ekwugo m nwere mgbe m kwuru okwu si jee kpụrụ nwoke a kpochie this time mara m na-akpọkwa ọha na eze ndị Igbo na onye ọbụla na-ege m ntị biko share this video ka o ruo ebe o yi elu lukwa ndị o yi elu ntị aka nsi dị izu ọnwa banye na ihe bịa na-akwado ka ụmụazị jemewe yahoo ka ụmụazị jemewe nke ka ụmụazị n'ụdị nke unu na-asago ihe isi gwa ha na ihe ha nara ndị nna nna anyị ha ka na-eje anala yahoo bụ oshi a sị kpọọ ihe ọjọọ iso na ndị nwetago ego kpọwa ihe ọjọọ ihe ọma maka ihe ọjọọ were ọnọdụ ọchịba onye ọbụla kpọọ na ihe ọjọọ ihe ọma kpọọ na ihe ọjọọ biko sikpụrụ nwoke a jee kpochie ịbịago bịazi ụmụ Igbo asị ha na sọsọ ihe olidewe ha bụ dry gin ya na ibu na dị ọcha ka oyi elidewe ka e wee mewere ha ọgwụ ka ha wee jee pịtawa ihe ha na-apịta na ụmụ boys nọ na street a ụmụ boys nọ na street karịa nna ịlụa kọmpanị ọ bụ ife ihe elulu ebe a na-alụ bọtụl wọta ife ha you employ ya ha bịa lewe bọtụl wọta you employ kwana ndị na-refine ya ndị ya na-eme nka a na-eme ya eme isi na boys akarịa na street ka iwe jekwa alụghị ụzọ ka e wee jee mewe ihe ọjọọ abịa na-ebu m nwaanyị ala na-ebu m nwaanyị ike na-eme nke ọzọ ka e wee fụkwa na ọrụ na-aga aga biko na nenekene vidiyo ka unu maka unu obi adịghị m mma Igbo ebe anyị ekene m n'ụbọchị tata arụsị ego ọrụ ụwa dọfadesi ya nwa mmadụ ma arụsị ego na ọrụ ga-echu a na-agwọ n'ele ekwụsị na ụbọchị taa mara nwoke mma mara nwaanyị mma mara onye ukwu mma mara onye nta mma a sị na akụ ụzọ akụrọ na ndụ nwoke ndụ nwa ndị mmiri ndụ azụ ezigbo ihe ka m na-ekpe ekpe n'ụbọchị tata bụ abalị 5 n'ọnwa nke ịnọ bụ Mee 2023 tata bụrụ orie asị nke orie tata wetara anyị ezigbo uru ihe ọma ọganiru ndụ nwoke ndụ nwa ndị mmiri ndụ azụ mmadụ na-akarị ọ nwere eji maka ebe bịa n'ụbọchị tata it's quite a long time people have been chatting me sending me messages most especially our youth that they need my help today I want to lend that help to some of our youth who believes in tradition, who believe that we're using root and herbs with every other thing that you can cure and heal any sickness or any disease, or remove any hex or jinx from anybody, despite what that person is passing through, or irrespective of who that person is. So today, I come up with something. I steady it up to standard. That na na-emere ụmụ ibe anyị ibe ọkwara mmadụ ka mmadụ ga-eji aka n'obodo na-ekofunafụna na mmadụ ka eji ekofunafụna onye alụ nọ n'ụzọ nwere onye nwe ihe mee onye anya ndị nwe ya pụta wepụta n'ụbọchị taa ka a sị ka m mee ụmụ Igbo ndị yutu anyị those people within our diaspora, whether you are in Nigeria or in Africa or you are in Europe, abroad or Asia, anywhere, let this message go viral. If you watch it, share it. From now, being 5th of May 2023, to next week, Friday, when you're not Igbo. Na-akpa aka na kọmputa ka m na-ekwu okwu ilepụ anya na nkata na ihe afụ ọgwụ dọ na ọgwụ m chọrọ ịlụ na iji wee nyere ụmụ Igbo aka ndị yi otu anyị maka nke mma anya ka m mere ka m amara anya mma agwara na m amara anya ya ọ nke mma ka m na-eme ụmụ ikorobịa nọ n'ilo kịta akarị ka m na-ekwuzi ndị ụmụ agbọghọbịa ihe onye ọ na-achọ ebe ọ ga-esiri ya na mma mgbe ewepụta obi mgbe sị na m na-emerụ ụmụ ikorobịa anyị ma emerụ ha something a sị na ife onye nwere ka o ji aga ọgwụ ka m na-agwọ nwere ebe ọzọ m na-ahụ ịzọ ndụ
Nyabike, you make a yen and like all in now. Only for some pasta. Veggie, Veggie woman, Veggie more than a good Veggie boy. I have even more that I just see on the silver. We are going over starter, and yellow. The you to a man and I pig. So, the boy, you baby. I'm walking. Walk away, you are one on Lord. No, we are jail, eh? I use my idea. I use my idea. The Ziva, more the empty, or why I empty out. The end of Weaver can then a chill of a client, can now, whom you can Weaver. And the phone each person, one client, each person, one client, a mile of more than one client, each person. Actually, merely free. The buy at least for one Atagona, the Atagon. Yeah, people when it is sustain free value. Okay, man, too much of a paper after things. I lay a hand to succeed, to survive. Because of the two of those we have, they made a lot of people. Are they frustrated? Some of them are little confused and confiscated at the same time. You see somebody, man, one intention, imagine or whatever. If you're 18, I can even know what you mean. I can do more out of Jesse and your work to now from Tatabo 5th of May 2023. We end the loan on Friday, now deadline. Open in our tour, in our people. On my client, you talk a lot already. You will hear there. So, see here a little bit of one bottle of apple. Go fear me. If you have Bobble, and all of them, all these years, Talaka, where they are also. If you are going to move the money, they will provide it for you again. I was in Camania need for this work. Near and a so saving. Now, Mwako. If you are urban, I will show you near the evening, and more all. I'm more for the people, and I feel a lot of things people nowadays who are social media. And I got viral that now. Na ego the clients in our Libya. They are roll and never had their dish. What you don't know, you don't know it. How much are they paying? How much are they bringing? 300,000, 200,000. To how many people? You will now know what millions, 100 and something millions. They may very good each other. No. Oh, more for an hour. If you eat it, or not paying a bend that you tie for my phone alone, you need together. The old ones able to be a new one everywhere. The more are they occupied, the more able to be old ones. The new one another. The gain most of native daughters are getting from this thing, and when you have people they work for appreciation, Thanksgiving. So now percentage, maybe 10%. You work over with 10%. You work over with 10%. That's how you actually know again. I won't give you. Oh, well, they are all near the book eat and give an near Ishi. Nothing like that. Oh, you know, but more people are not there. Percentage are not there. Thanksgiving are not there. People are not appreciate if any. I got more American. Libya American, you don't have Libya, can Libya, you make and no more say or try, can no knocker. Oh, make him more, so you can come and make him more. Who's at the market now? Who's out on my own kill one bull the Mother won't care about a gazette or double. So I'll wait for my prepare mobile start. Actually, there was never from the Iwaji. If one I look at the source for my key, now then I'll be what it. So I come walk over. And what it was I am. You're creative and open doors. You see? They got to create and open doors. You see? Eating, I can eat, you know, I guess. You see? Yeah? So, do you try? A man in a happy van, happy. Yeah. On what we're going to send them on a half wall. I say, one say, over. I go over again as soon as I say, I want to say, I need one bottle of water and the ebony. Or if we need to be an hour, Melody, I may organize it again. You might be a Jibak and then more, you will Jibak and more. I can't say I'm going to start. So from today to
Next week being Friday, can you the deadline? Today is the 5th of May 2023. And you the deadline. Therefore, Abia, have all of all freely, willingly. Don't pay anything unless your consultation fee. Can you get the loan here? Man, I will not make a don't pay funding. If you are more than this year, I'm not one of my say again every year. That's every year. I got for Friday. I got for Friday next week. Yeah. If you just work out all the whole one is your whole. Eji m aka na channel video ekwu na m mgbe ga-agasị biko ụdị ndị nwoke a sikpụrụ ha banishie ha from the territory. We don't like seeing this type of people in our midst. They are not part of us. Ihe abụghị Igbo, ihe abụghị omenala, ihe abụ ọgwụ ego, ihe abụ ritual. All ritual ka ọ bụ. You can't just be calling on boys to go and start harvesting people's organ in order to satisfy your selfish ego, which is wrong. Ọ bụrụ nwanne gị nwoke si oke ị na-agwa nyanwụ ya agwata nke a ga-egote ha paasị si jee golu paasị ịmụọ na nwa iji nwa ịnụọ na nwaanyị were paasị nwa gị gwọọ ọnya bụ ọgwụ. A sị egburu ozu onye ọzọ n'isi dịka Igbo Okonkwo. Igbo bụ Igbo, wepụ n'aka efe aka enwe anwa n'ofe tupu ọ webe aka mmadụ. Ka ọ dị na mgbe ọzọ.